maka ya wee na-apụ narị ya mma ụbọchị aka na-apụ uru mmadụ otu udo ọ na-edosa ụmụaka na-akụ ogene otu ezigbo otu a si akụ ogene mara akwụkwọ isigbara otu esi akụ ogene mara akwụkwọ anya na nye ya nwa abịa na abịa Chinamaloji it's not a harmful question. For the results of your South Africa, Casey from Mozambique, Casey Angola. Unasema lefa roho wapi tai? Kwa nini kanzi kanjo?